n'isoji ntụziaka bụ nke si n'aka gọọmenti steeti a nyere ihe metara mmachi n'ikpo aja na aja ọbụla n'ime obodo dịgasị iche iche n'ime steeti a iji wee gbochie ya bụ mkpamkpa mbuze na akpa bụ nke gara n'ihu wee na-emebi ọtụtụ ana bụ nke anyị nwere n'ime steeti a. Ntụziaka ahụ bụ nke onye eze ọdịnala obodo Nanka bụ onye nke gara n'ihu wee dị uchu n'imejupụta ya dịka ọtụtụ ndị mmadụ gara n'ihu wee na-emebizi ya bụ iwu etiri ma bụkwazị ndị nke na-akọwa na ọ bụzi igwe obodo ahụ bụ ndị onye nke gara n'ihu wee na-ekpozi aja na Amakọ village nke dị n'obodo Nanka ma bụrụ nke a na-atụ aka ebubo ya nyegara igwe nke obodo ahụ ya nakwazi onye president general nke obodo ahụ bụ Reverend Canon John Ezike banyere ikpe aja n'ọnụ obodo ahụ. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo bụ onye nke wetara anya bụ akụkọ n'uso. Mgbe ABS na ndị nta akụkọ ndị ọzọ bịaru na ya bụ ebe ha hụrụ ka ihe si aga wee chọpụta na oke ana ahụ bụ nke enweghị ebe a na-ekpe aja ma hụkwa na ụzọ ahụ nke a na-ekwu na eze ọdịnala nakwa onye isi obodo ahụ na-ekpe aja na ya bụ nke ụgbọala adịghị aga ka ọ na-agwa ndị nta akụkọ okwu. Onye President General nke Nanka Community Reverend Canon John Ezike kọwara ya bụ ebubo a na-ebo dịka aka ọrụ ndị na-arụ ọrụ megide eze ọdịnala nakwa ọchịchị obodo ahụ ka a na-agba ya ajụjụ ọnụ. Onye isi nke Erosion Control Committee nke Nanka Chief Emmanuel Ezokafọ ekwu okwu na ya bụ ebubo kwuru na ọ bụ asị ma kọwaa na-amachigori ikpe aja eri ogologo oge n'ebe ahụ. N'akụkụ nke ya, onye isi ndị ụmụ nwaanyị Oriakụ Chinyere Okafọ nakwa onye isi ndị ụmụ nwaanyị nke Amakọ Oriakụ Gloria Nsọfọ katọrọ ya bụ ajọ akụkọ ma yọọ ndị ahụ ka ha chee ezi echiche. Ịkọta obodo ka nchọtara ọnwụ ọ bụ na onwere ihe na-enwe ndị ahụ ha gwa ihe na-enwe ma ha je wepụ ije ma igwe na-achị obodo na ihe na-enwe ndị ma ị na-akọta obodo ha bi n'ime ka ọ na-ekwu okwu. Onye bụbu onye isi oche nke Amakọ Njikọ Ọka Development Union nakwa onye so na ndị ichie Chief Emmanuel Obiekunie kwuru na akụkọ a bụ nke si n'ọnụ ụfọdụ ndị Amakọ village ndị na-arụ ọrụ megide eze ọdịnala nke obodo Nanka ma yọọ gọọmenti ka ọ gbaa mbọ n'ebe anya na ya bụ okwu. Unu n'anya na afụ na onwere ihe dịka ebe a na-ebu aja ebe a maka na ụmụaka be anyị na dia report ha mere allegation na igwe Nanka si n'ụzọ a ya na PG wee kpolo aja na-apụ na ya kpatala igwe Nanka ji wee wepụ gate ha tinyere isi so ị na-agbata na ifụ na ebe anyị ncha niile pakịrị moto dị very far n'ọkpa ka anyị ji gbata ebe a dị ụtọ na moto ama mbịara nwe ya so ị na-anya ifụ na okwu asị bụ ihe a na-ekwu